Anana dike we Nazara bade. Ilata baje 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 bade nura na busho bobo jono do. Ndene timma ho ne timma ho. Ndamara ma ho ne kiri ma ho. Amutara de wana na mutufe. Ayabo. Wata karo bobo to bobo ma kana ka bobo to do hago ya kwa nu. Abaka ko na huri we ite. Ebe agwa ta agwa ewu ade hama. Agwa ebe agwa jibuta na etiti ni fa na tagwa dike owo. Anana dike we Nazara bade. Why mari na kitire ni bendera to ni shi. Maka wata why maro tina mori nke gware ho. Ashi mo shi no tina de ya kai buru kundere chemi doji. Chimaro go na moro go nzi. Aya de mo de na gware abu no ko. Nete magara mbe mbushi ne higote. Eji gbe me ya mu wo yi she bo na echo ebe na gi akwara nna mo ya abawa. Wada na kege hunje di maka ni fadere ma sho mutu ya gbako na mbo mo ya arashi. Ane ne furu ngundore shishe. Ana ne bari abe we mawori she. Waka just ngebe ni she. Adumuro kikijenu nze wurana. Ikego. We genenze. Anawa na we genenze na akata hamu igote. Waweze chemari ni reje nbaberishu. Abara kuna tare ya bi betane na tare we. Amara magu tare ya bi betere. Tani betane de lo furo to babulu konko uhechi. Adewu. Aye jugo chimumenu. Ode gugo chimumenu igote mizi. Eje mi igbo na-echimu ebusi ndị echimu na-ebebe nwaanyị tugoro ọgọdọ nwoke tugoro anụ ihe ọma amanye ushi ebe uke ekpuchiri ushi ebe maka erere mma ahụ wite ọdụgburu okechihe ushi ndị eruchimawe na aja ihe ana na dike ewe na Nazara agbata mawa bụ onye njisere ihe bụ ọgaranya ihe odowere n'ebe ha ushi ọ bụ mụ na oge ọzọ nne-eri na ọdịda ogochi agbabọdoro n'ihi eji adịghị m igwe na nwoke gbara ọsọ ha Ushinje bechi doka, kusha bobo joro dara. Ushinje weboshe titunu mahu. Anana dike we Nazara bade. Edekeji ni gogwe yime gwa kamera mo bozo. Adike diko gode. Adena dagwa ga mare ndi ebu hodo ni shi higote. Eji mo agbo echi mahu. Eyi ga shigwe na ogwa do hodo ko ba ya wo. Mede bu go jime ihe ni ihe je. Amare mo kiri pe mawo. Ama mawo chakware mawo ya di Jemire de aka na ngo.